Mwesinacho uboku, mwesinacho uboku, ubobata mwechi, uboka dingma. Mwesinacho uboku, mwesinacho uboku, ubobata mwechi, uboka dingma. Gletusune, Sabastini. Mbani enyi unu nwoke village account ọkwa village yahoo boy. Orinike jalanike, orinike jalanike, oja wakwanti, akwanti ano ya ebumisi kurunti. Cletus! Cletus ana me ku kenke bo tutu eyiye abane anya gị nọ n'igwe laptop onye ya alụsị n'ụlọ a papa ijila anya gị kwuo ya na otu ihe abalị anya m nọ na laptop gị na onwe gị ịma mgbe unu tụrụ gị ụmụ ihe ndị anọ ya ihe unu na-edewo unu dị unu ga na post office ga tii gị elekishebishi gara sị m na otu ihe abalị anya m na laptop ebere m ịchọ ka anya m nọ onye bụ akwụkwọ ndị iri gị nke na-akụwazị na ohihi ya ejeziko na tem ọzọ na-abịa efema laptop ohihi ya agụzi oke nsogbu adịrọ ewu nsị gị je gwọtala nne ewu ijekwa ewu butere ihe baba n'otu isi lecha no oke ihe ka m nọ bọbọ nkịtị nwa azụrụ azụ aboy onye guy ma m ga-akpagharị ewu baba nwere 1.5 million m chinata m nọta ya mee ya ushi ga-were ego ziga gị moto gị were kpagharị ewu then gị kutoro m ga-achọ m iji arụ ụlọ nwaanyị isi mgbe bụ nwaanyị isi mgbe gị n'ihi so that mgbe ụlọ ọ gbajuru ha dọpụtara m ya mara ihe ndịka ọzọ ihe awụ Cletus Cletus m chere Cletus ahụ m nọ ihe aka ihe ejezego n'ụlọ akwụkwọ kwa ọ bụ ihe aka ihe ejezego baba ị ma na ihe na-ekwu onye chọọ mụ na ya na-ekwu okwu na nke na ihe na-ekwu ya hapụzi ego kwesịrị inye m ma chọọ m nsogbu adịrọ emechie gị ije gbọtala ewu ahụ ndị abagụ m ọsọ gị anya gị n'ime ihe a ịkpatara ewu nne ewu ahụ na gị enwe ezigbo nsogbu abụ m isi adịghị mma ezigbo isi adịghị mma mụpụtara gị papa nwa bịa ka m jiri ego kpatụtụrụ m ofe ahụ gị metatụrụ m obere garị nọsọ obere garị Mwesinacho uboku, mwesinacho uboku, ubobata mwechi, uboka dingma. Mwesinacho uboku, mwesinacho uboku, ubobata mwechi, uboka dingma. Asilo were nwayo, idio kwa dingma maka. no. Hey, babe! I wanna do. Hey! Yes! I said it. I mean, we can go to school now. Mom go to school. I would go to go lazy one anya. Has you one? Ya let them, me let them, ya let them, me let them. Sebastian. I'm going to la wuti. Oh, you wuti. Tabula ndi ocha. Papa, biko chere dala. Ele hit us upon Muba. Sebastian, oh why? Say the time I'm going to go to Sebastian. A little game pay. When you cannot cut give it to my guy Levet. We need to mail for once. Oh, give it to Hoshi, Biko chere ma gwa gị chọrọ ịkpọ m aha now. Metụrụ m aha m ka metie elevet.
Ga nyere m ụmụ ruru spices ọhụrụ kọrị ma ọ mụrụ nga agaghị agara m n'ime. Ede na ịkpọrọ m sab or Sabson, you know? Oh, sab money. Sab! Sab! Oh! Papa, iso nyocha ada. Iso nyocha ehole na ala gbim. Ebutele me, ebumi ote ebumi ya kangizo ogu bogu. Ole? Machi $2.5 million. Oh, God. I got to pay no libel. Oh, dollars. Get yes, because they go can. $2.5 million. $2.5 million. Hey, Sab. Oh, God. Arabalam. Gịnị na-ekwana ga-abụ oke nke nna gị n'ime $2.5 million? Kaka na mụ a ịkpọbata gị n'ime ụwa ga-enwe ike nweta ịkpọbatara m n'ime ụwa onye mkpọbata ịkpọbata mkpojise m oyi elu isi mkpọbata ịkpọbatara m na ịkpọbatara m lekwa otu idere m ọ mụ nwajiri aka m ụgba ya sị na ejiri m aka m pịrị ihe ọpịpị na-ekele m n'ọgụ kpọbatara m anyway maka na ịkpọbata ga-akpọbata a ga-ekele tụkwa onye gwụrụ abacha ka o nwee ike ịgwọta ọrịa ọtago a ma eme ihe a maka dị ego siri mma ama ama aga aka too ihe dịka 100,000 were mee ga appreciate tinye ekpere sọsọ 100,000 tigị ọkpịrịkpọ 100,000 ka o kwe m na-edi maka 100,000 na-ada abụrụkwa asa anwụrụ na ọ ha igwe acha anwụrụ n'aka agba tigị ọkpịrịkpọ 100,000 emekwa ego kpọrọ ya ihe m ji ekwu ya maka ọ dị very very ihe a 100,000 buru ibu bachere m agwa ihe m chọrọ ka ime na awụ achọrọ ka ị ga-ebe ọbụla a na-ere ụgbọala n'obodo a venture into any car dealers association ma ọ bụ car dealer street ebe ọbụla a na-deal with car any car of your choice tụọ ya aka aga m azụrụ gị ya achọrọ m ka ị na-agarị na village aka ndị mmadụ na-enwere gị anya ọkụ ebe ọbụla ị gafere otu gị bolie ntụ elu ebe ọbụla ị gafere gị bolie ntụ elu ị gafere otu ha na-eso gị a ga-asị onye bolile ntụ na ndị mmụọ fọrịkwa agụ asị onye bolile ntụ na egbe eluigwe gbagbukwe ha siwe gị na-eso gị na-abọli ntụ elu Sabụ nwa ewepụ ya m gara sị gị ka ị nwụọ anyị amụta onye ọzọ ma ịgbachiela ebe ahụ ahụla m na nke ị na-ekwu okwu ya dịka ọ bụ ọkwụ ọtọ ekele eze kwụ ọtọ ekele eze ushigwekwele na ya ọkwụ ọtọ ekele eze o tegwela anyị nọmara maka ya ị nwere ike etiga anya na ọ nọ n'ala ekele eze because ọ bụ ihe ite mgbe iji kwụrụ ọtọ kelebe eze that means eze ka gị mana achọrọ m inye gị ihe ga-awụ gị kara eze guzo ọtọ gị ebere ọtọ ekele ga pụọ chọba ebe ọla na-ere moto gbapụ ụlọ eke ọnụ nwa ma ọwa afọ 2.5 million onye mụta azụ nke ya eziokwu isi onye ọcha aza ga-ele ebe bebi m nọ ọ bụ na anyị ga-akwọrị ndụ ka ga na-akwụ aka this week na ụba maka kwa soro mmiri wee apụ na elo ego ndị nsị soro ori ba apụ ọ dị ụtọ aka ndị wee pụ iwe alụ ndị nke ala akụkọ isi ya maazị ụkabiri n'ọnwa nke bụ eziokwu na ọ nwere ihe dute m na be gị ihe dutekwara na m dị ezigbo oke mkpa ị na-anya mụ na gị bụ na ezigbo enyi
enyi anyị wee too wee bakwuzie na nwa nwoke na nwa gị nwoke bụkwazi enyi ezigbo ya ma nke anyị ga-akakwa nke mana ihe na-ewute m bụ na ha nọ n'ụlọ ha nara eje akwụkwọ ebe ndị ibe ha nọcha n'ụlọ akwụkwọ na-agụ akwụkwọ nke kasị njọ bụ na anya ha ga-anọzi n'onyonyo igwe ha nara apị ha na-enyo enyo ebe ibe ha nọ n'ụlọ akwụkwọ ha ezigbozi na ya baa na-etụtụ ihe ma ha chọzi ndị ori n'obodo anyị na-ebuzi so ụmụ nwaanyị ha bụrụ ndị ukwu ha ree etu a eburu ndị nke ree etu a bụrụ wee neche ihe anya wee sị mba na ma ya edizi na mma abịaghị ọnụ nwere ihe nwa gị gwara gị nwere ihe ọ gwara gị onwe ihe nwa m gwara m chere ka mbata ọ bụrụ na ụmụ unu na-enwe anya ukwu n'ebe nwa m maọbụ ebe ndị ọzọ nọ nwa nke m eso ọ bụrụkwa na ọ dị otu nwa unu ji na-eme maọbụ ụmụ unu ji na-eje ije dị anya nwa nke m eso chekwa ka ngwa gị nwa m ekwela m nkwa na ya na-aga igotere m ọkwụ ọtọ ekele eze m ga mbanye n'ime ya ma akwụkwọrọ ọtọ lee ekele eze ọ bụrụ na iso m nọrọ mụkwa gị ekele gị cheka gwa nwa m anaghị ezu oshi ọ naghị achụ nwaanyị ụmụ nwaanyị chụwakwana ya achụwa ya kwabe ya ugbu a mana gị nakwa na-ekwu okwu o nwere njeri 2,000 na-aga ịbatara ya na mgbe adịghị anya ebe ọ bụrụ nọ n'obodo a ụjọ adịghị m na ya ọ gwapụchi ka mgbe n'ihi na gaa n'elu gaa n'ala ego ji ụka oge ọbụla na-ekwu okwu a na-ekwu okwu ka ụmụazị ezi na-anyị bụ akwụkwọ ndị aka tọmtọmtọm ndị ụkwụ zamzamzam ndị anya fiamfiamfiam ọmụ ka a na-akpọ white string oti egwu hip hop ọbarụrụ ike onwe gị onye ọbụla ma onye egwu ị na-ewu ewu ụmụasa bịa ị nwere ike iji buru n'ozu onwe gị nnọọ ama m ebe unu ịta ihe ọnụ gbagha ị nwere ike iburu ozu onwe gị na buru ITC na isi nga pụọ nwoke m ọma nke na-agwa chere ego ka ị na-abara mba ụmụ nwa ọmụ ka a na-akpọ C-pop ọmụwa C-pop nke ama ama na-eti egwu akwa ịma ya ego na-ekwu okwu gaa bute ike bịa gwa m okwu ngwa unu were ka jee were jee maka ga ejire ego ọbara gaghị singo gba bọtụ ndị mmụọ egbe eluigwe egbe oke gba kọ moto na njin kọ ndị nọ n'ime ya nwara na-agba ọgụ unu mee ihe isi ọzọ njọsọ pịa nwanne ga-abụta ike ụmụasa hapụ na anyị ga-ahụ ọzọ anyị ga-afụ ọzọ ndị mmụọ fọrọ ọnụ bịa kedu ihe na-emedo n'isi na-eji isi na na-enye nsogbu ka ha wee nke nwara na-agba ọnụ mmadụ na ngwara gị si na-enwere 2.2
$2.5 billion na be on my way. Get one better go to an elu ga don one. 2.5 million naira. $2.5 million na be on my way. You may go up than they buy. I want when you go first. Very close to $1 million naira. I just do. I'm what to want celebrity. Because when you go away, what can that catch you? You channel go, I music here. You know, Mark, I have to my mama on your joke again. You know, I got to come down. I'm big girl for sitting in Mat? Kena pomado kumwekeza. Na elepu dindo ndo na ndata. Na ele disse não kam ne tia haka kam ne le Ide anu na ebe na anu matraya so sima mama hipo kwa matraya so ndi. Mam kina kwa abo. ele ke ni mi heme mpo. Ya mwe ya ume weta ume matraya. Iwe weta. Mbaga wetra aye mwe. Wetem. Udra mu daka abo. Nya hamaya aje ego aga bugo. Asa ke biya aye mwe, biya aye. Umunna Daka abo. Bute. Kasi aye mwe. Asa biya aye mwe. Hey, biya matras. Biya na biya. Biko onumre pepe soup ngamba. Onodo ekwa. Onumre anu egrege. Cheta. Iwe ya be no. Wota yo tiye pa ka ja ka yi. Ai ke bona she. Ana happy okibo. Everyday talk I get that for you. Oh he bulegbe. Ebe we tell them ma buri ye. Go your family to family. Now that Family to family. I want to know my GBB ni am. Bibi again. Ibibi abumodu. say happen. Nwa mi dey to mo ge mo do ge buli e. Emma ge buli. Ngwa na gaba ye. Ba le ala o. Mama. Nema bubli gi ne. Bubri, because of me, I need. What may I get a man? Mana tete. Saba. Nde ni show touch tam we. O ma jige muri ki ba ni oso. Imi ga ji ebo hi. Ana hasala fote fote nde le sigila kele tu bute. Akama no pa ya. Chebara ya. Na ti e wo Chere. So, un optra ebe akun bi akpari anya kwa. o do mi pare. Lanya, ọrụ na-eji ego ga-ejikwa ụgwọ. Iji ego m kwụọ ụgwọ. When e were ego kwụọ ụgwọ. Tredara na ma bia afọ mem som. Afọ megi. Sabasi ko chọkwu puga gị. Nya ha ngo na agda like odo e. Na nya ya na isi. Saba bi ma bia. Ị ga-akwụ ga? Inokwa. Ma nya ya no ka odo ya ga adi so he. Ribe. Mu ho ye nga bomb. Bum. Kletu. Kamu ji esa. Ọ ga-eji. Abi ma bia. Love. Alpha. The trust we from. Alpha. Trebe wona. Kamu ji esa oje. Enwe ya mege na iri ga ego. Abi ma bia. Ihe ọbụla unu chiri, rie na ya richie ike. Anyị nọ here. A na-eri na aṅụ. Anyị nọ nga. Anyị na-eri ego. Anyị na-eme ihe chiri. Afọ na sam. Baby. Hey! Della Sebastian, Nandali, Village Yahoo Boys. Iya mere chene me onye na fugi. Okwu ikuru chene me isi no ya.
chere gị n'iru mara kwa mara ihe anyị mere chere gị. Oga maskwai ma I don't know. Oga buku ezigbo mmasị. Oga masị anyị. Akwa ndị na-akpọ celebrities. Anyị nọ n'okpuru oyi. Ịma ibe a na-alụ ịma ibe. Ịma ile anya ị ga-achọpụta na ụdị ndị dị kwuru ndị buru ebu. Ọ ya ụmụ nwaanyị dị ka anyị na-achọ. Apa ya? Gimana maka ndị ọzọ na-ahapụ ọrụ na-ahapụ? Ha gara iweta ego eji Kwenke. Wego hedge, wego hedge. Unu enyere onwe unu nsogbu. Anyị nọ n'oge eso ala. Anyị ga-akpọrọ mana ọ ga-amasịkwa ma anyị nweta akara ndebe Mamba, kebulu ji eriri ọkụ ala. Na-achọ juburu na enene m. Nya bụkwana n'ụlọ m ka unu ji eriri ọkụ abịa. Mpụzi ahụ na-apịa aka n'igwe unu na nwa m Cletus. Nwa ahụ ọ bụrụ n'ụlọ m ka unu na-abịa unu na-eriri ọkụ a. Ndị uwe ojii ka m ga-akpọrọ unu. Eziokwu ndị uwe ojii. Ihe akarịgo m. Ndị uwe ojii ka m ga-akpọ ka m hụ unu n'ụlọ m. Ị na-achọ ịkọwalụ m bụ na ị na-akwado nwa gị nwoke ka o tinye aka n'ụzọ aghụghọ na-eme ihe nwere isi ka o wee bute ego. Ọ ihe na-achọ ịkọrọ m Edike na-aghọjọ ihe a. Ndị ndọrọndọrọ ọchịchị niile ha nwa aka ha ọ dị ọcha ngwa ma ha anaghị ezu oshi. Ọ pụtara na ụfọdụ ha amaghị ụzọ oshi gafee ka ndị ọcha ndị bịara wetara anyị mmepe anya ha ngo ọ gara sọ gị isi ọwụ n'izu anyị oshi zụkọta mmanụ niile anyị nwere ripụ. Ụmụ anyị kwara ndị gara aga mụọ ihe ahụ ha kụziri ha ọ bụzi nke ha bịara bịa aka njọ. No mba ka m kwuo ya ọ kele aghọta ihe m na-ekwu. Adịkwaghị ama ụmụ anyị ebe ha gara aga mụọ ya bụ ihe nke ha ekwesịghị ka ọ dị iche. Ego gakwa abịa o ego bịa tawa ha ya bụrụ na ọ dị nke ị nwere a gakwala rịọ ha. Adịkwa ama mụnwa wee enyi nwoke nwere ike m nwee mgbe ahụ ịgbara bịa ngakwa enye gị. Echefula na ọ bụ ego ji ụka. Ego na-aza ajụjụ ọbụla a chọrọ ka ha jụọ. Ego ji ụka. Gee m ntị. Ihe na-achọzi ikwu bụ ka ụmụ anyị si n'akwụkwọ ha na-agụ pụtazi ya. Gekwa m ntị o. Ọkụ ịba n'obodo a. Ịmara agụ ịmara ede nwekwa uru ịba. Onwekwa ihe ọ bụla ị na-achọ ime dị ka mmadụ
akwụkwọ bara ezigbo uru ohe na-akọwa ana m ekwu okwu ego ihe i kwuru ka m were na eziokwu dịkwa na ya ma ka njọ ọgụnwa ụwa sọ mba ndị ahụ ị na-eche na ụmụ ndị ahụ ị na-ebu n'obi ọ dị gị ka ha nọ n'ụlọ akwụkwọ President won. Appointed president, Nigerian president. So tell me cars. So cars now need changing why can change now. Changing why can change why might be only landed properties. Back law. Hearing greeting my opportunity, Bapo, you never naga Bapo Monarch, and my opinion, Bapo, Pujola, because they'll go past. Bam, I can be a day again. Yandy, when we take a baby, I got it. Now, down. Number one, I need to change my mind. I need to yes. Buying a boutique, hey, push, gosh, wash, bush, in the process. Number two, happen. And there's a buyer cars. Customer is put down. Hey, Avalon. I got the second car. Avalon. Then there's a mulu. We do from houses. And another thing about them. Now, but this is my parents. Guy gave the bump. Yeah, walking. Now, that bumps in the different accounts. They got pay a lot of much, and I want they got pay a church. They got pay a church. How they got you go, Pastor. You go, Pastor. You go. Wait. I got to be wait to be a guy who can get it.
Odol. Click. You notice the way or to not work. Okay. Come here, some. Look, here I don't have one in the network, and my name to work now. Or 2 I have a village network with the project. I got no longer more tag is such a tack. I let you. Mala, what is so bad? You won't walk. Oh, come I'll go on a general. I man, fuel armor there. Fuel armor there. I don't know when I back on fuel. I walk on the fuel. On a city where walking on. That's it, I never know. Na ihe ọzọ ndị enyi anyị nwaanyị ahụ mejọrọ ihe ọzọ pụta ga-echa ha biko iji okwu sabaleke oji okwu gị na-ele ma oji okwu saba eleta osi iji okwu n'ezinụ m ọwụ ya kọsụrụ ihe mere chi saba ihe nọ n'ahụ ama m ihe kwụkwa nkịta were enwe otu isi agụrụ isi onwe maka ọ gịbere ihe niile mana ihe nọ n'ahụ anyị ga-agbagodo nkịtị anyị bute ike anyị chiri bute na onye na-emejọ nwaanyị onye na-eji ego njide ego gị mejọ nwaanyị jiri ego si asọ onye wu na-eso onye bụ ike Ndọli enyi unu nwoke village account ọkwa village ya. Lọsamba. Begi kam na bi ugbu a. Ị na-abịa na be m. Ma begi kam na bi. Ọ dịkwa mma ị na-abịa na be m. Ọ dịghị mma. Gbara m nwa gị ahụ. Gbara m nwa osu gị ahụ. Nwa yahoo gị ahụ. Gbara m ya. Ka ọ hapụ m nwa m aka. Nwa gị anaghị arahụ ụra abalị. Hey, nwaanyị! Ọ na-apịarị pim nwa yahoo ọjọọ ahụ. Nwaanyị! Gbara m ya. Ka ọ hapụ m nwa m aka. Nwa m achọghị ya. Nwaanyị mechie ọnụ! Nwa m achọghị ya. Mechie ọnụ! A na-ekwu. Ke nwa m nke ị na-ekwu maka ya? Ịma nwa gị ka ọ Na-ekwe n'anya o! Hey! Ana m echekwa m ị na-achọ ịbịa kene m. Ọ bụrụ nwa gị nwaanyị ahụ bụ Kezaya. Nwa gị bụ Kezaya dị ka onunu nshi ka nwa m na-ahazi. Hey! Cletus ilikwa na nsi. Ilikwa dee m anya nwaanyị. Ị kwesịrị na ijere ụlọ ụka bụrụ oke mkpi getụ ọrụ Chineke mma na nwa m nwoke na-ahazi onunu nso nwa gị nwaanyị. Ịbịa ebe a na-akọ aja mbene onye bịa na-akọrọ m gee m ntị nwaanyị bọsị ọzọ mmadụ agaghị kwụsị m n'ụzọ ma ụgwa gị ihe a na-ele awọ na abụdegiri n'ọzọ si ebe a pụọ zozụpụọ m n'iru nwaanyị. Hey! Cletus erigwele nsị nekwa nwatakịrị Kezaya onunu nshi ka o jee na-agwọrịtọ na-agwọ onunu nsị si na ọ na-abịa ịkpọ ngene ka ihe na-akọrọ m. Ụbọkụ na-egbu egbu ihe ọbụla mere na village etomewu na akpụrụ etomeru na-eri ihe ọbụla nọ na village mma nwaanyị nwa ọma tomato jos ama mọla nwaanyị fụchiwuru ihe otu gị nwere nwere lọv o nwere ịhụnanya ịhụnanya dịkwa nka gị agafetere m sefụ enwere ndị mege mitin isi obi ụlọ aha ka m jụrụ ajụ asị m na elu nga ha m ji bịara ozugbo a mechie anya gị goyin emeshọrọ m mkpụrụ obi ga-eme emeshọrọ gaa gaa ha nye agwara m saiz ihe na-eyọkwa fọtọ yiri ya chọbụ ụmụ nwoke na-elarịghị anya ebe ole ga ha ọfụ gị na-afịa ka ya na-ada fịmpọm kewo mbọ kewo eke
naira. I'll jump to 130, 190. Samba. That now. We are so I don't the same day as in 150. And when the 130, when the 90, Samba, I'm a second the corner, zone for 150. You get 150, you need a 330, 230. Let's get him 250. Keep the buy. Get through me. Get through your question. It's ice block. Ay! Ako bedroom mo niya meron. Eso? Ako lang mo niya meron. Gini. Cletus. Gimme Cletus. Cletus ko no. Gimme. Oh na ba. Cletus agaro ko po. Pero kana. Pero mpansa na ba. Wana. Agros. Awudu no chitara mpansa mbra ye kwe most. Okereka. We na agwa m no zuri ya 150. O jabebe yom. Nje yo okereka na. Cletus kema gara otu aba abụọ chiri wara na drop pokrika ewo nne ọrịa ebu nke gị ọka gị mma ọ sadịrị gị pant o ji ya oge jụ n'ọnụ m ole odolistara m jụọ m ole ọ stara m ọ chọghị gị mma ma m na-eyi akwa ọ chọdịrị gị mma ihe ama mgbe ọbụla hụrụ m nne m maka m ga-emechi iko m onye ekwukwana oge nwe ihe ọ zụtara bịa rịọ ga-ebe kwa ma chiọrụ m ga-ekwe esi na ọ zụtara gị pantị na bra uwe ara ụkwụ m gaghị ekwekwe ekweghị m ọhịa m na-ekwu ekwela ụsara ya nara ọ na-agwa m goolu ọ zụrụ ya na ọ zụrụ ya 150 mana ọ na-adịkwa mma mmadụ bịa yọọ mmadụ ekwe ana m ọta ihe na-ekwu nke m na-akọ ifu ihe na-aka edo m anya ọgwụ otu ihe ahụ nye ndebe bazila Anyway, I'm merchandise. I'm enterprises. Sebastian! It will get again. I got went to house sport. Okay. Go, Tero.
Mbasi na nwanne mma m na-adịghị eme ọmụgwọ nwa m ọlati. Ele bidikwara n'akụkọ ahụ. Mabịa m lee ya anya lelite ya anya ebe ọba abụọ. Ya bịa gbuo ibu otu na dịka onye mụrụ na nwa ma agbọbịa ekwesịrị ya bụ otetiri. Ma agbọbịa kwesịrị ya bụ TV ya adịtụ nwa garịgarị. Mana ofe midwife lele ya mgbe na-elele ya eme otuto anụ ahụ saghachi agụ ọkwanne ahụ saghachi agụ gukelie ọkwa ya ọwụọ ịmana ele m anya ya adị downgraded mana ịmana nwa agbọbịa kwesịrị otu ikpegodo otu ere na akụ ntị na-alụbeghị di na onye hụ gị ya mara na ya obe nwa agbọbịa ọrụ nwa agbọbịa gafee ya dị ka nwoke ibe onye m ji na-ekwu onye m ji sị ka m nye ya ndụmọdụ ka o nwee ike iwe ọkọ na ha bọdị ya na onwe ya ọrụ na ahụ ka ebe lalili alali nwe ike lụọ ha ka ọ dịtụ nwa jarịjarị. Thank you. I'm going to go to the which will bed day in your wife and did 150. I took a 200 like Jimmy's or Raka and a bread. Hey, no, go on, my beacon. On go on, my any gin, maybe the nine I had in a boy dinner. On go on, no, you know what guitar you watch your one and the power guitar is where go. Just going to move na hawa kira bora ngwini ya na ngwini inwe hope ya okay ba uza kisi ya kisi uza na baba yota na ige se ba nje go ngwini yota Boysinacho uboko, boysinacho uboko, ubabata mwechi, uboka dingma. Boysinacho uboko, boysinacho uboko, ubabata mwechi, uboka dingma. Gletu sule, Sabastini. Ndoli enyi unu moki village hata okwa village ya ora yeye sura sabu sabu ime Ubenu my guy. ma danna na mali hajira tan ora kwa
mà nó là cái gì cái apa dia lah ele hang cái cái ele hang lên một cái này ô nhôm lại để ba nhà em lấy cái bay sao Ima na sana atọrọ mana ya mana ifụkwara nụ atọrọ ofeke ya finish ebe na biko anwụ akpọla mmadụ isi ihe ọ gwara gị na awụtụ ushi ndị ọcha niile anyị na ha na-akpa onye nke ọla itikpesi ha mepụ nke ọla itikpesi ha mepụ ha 5 minutes anyị chọrọ ka kụziere anyị asụsụ kụziere anyị language kụziere anyị etu esi ede na otu esi ekwu ya so that onye ọbụla anyị gwara okwu ya kwere n'ihe anyị gwara ya biko nwanne sa bụ nwanne m even my client you know my guy but you know kwesị ịma na ọrụ ọbala digital na unu ga-enide ịsa aka ịsa aka tụbata onye ọcha ọbụla ị gwara okwu ya na-ege ntị ịgba eyi aza ịgba ya bụ ihe asabi so kịta ị nidere ịsa aka ahụ ike ibute iche mgbe o buru ibu ghọtago ọhịa arụ ga na ọtụrụ unu my guys ma eme unu bata moto ghọtago ka anyị gaa na baa ka anyị gaa kpaa nkata ghọtago so anyị ga-akwa aka ọ na mmiri ka don't worry yourself ka anyị gaa na baa anyị na-aṅụ mmanya na-akpa nkata ghọtago unu my guys ghọtago achọrọ m ntụ m si bute iche na unu ebutekwa iche nke unu ghọtago unu my guys bata na moto ka anyị bata na moto ego adịgo akwantị ya nọ ya ebumisi ekwuru ntị ụbọkụ na-egbu egbu ihe ọbụla mere na vileji edomewu na akpụrụ edomeri na-eri ihe ọbụla nọ na vileji ọgwụ ihe mba ọ kabiri n'ọnwụ na be gị ka na-abịa kịta iru gbara na-abịa udo adịrọ nwa nwoke Cletus oke mkpi ahụ ịkwụnya na be gị ọ nọ na be gị ihe m na-enwe mmasị na-ewu ịkpọ ya oke mkpi ahụ onye ọkwara nsị n'ụlọ ụka onyugwo omego ihe karịa ịnyụ nsị n'ụlọ ụka ịgbakwa nwatakịrị a jee were ekwentị m were nke m ji adọpụta ego nke a na-akpọ ATM ihe o ji were ebo ọ dọpụtazie ego dọpụtachaa o delete ihe niile nọ na ya ma amasị na-ewere ya delete ma amasị na-ewere ego m ha ga-egbu anyị n'obodo a ọ gịnị ọbara ndị ahụ kwere ọbara nke anyị amakwa m ke ka mba asịbụzi ezigbo mmadụ ọ bụla anụmanụ ka m ga-emu ụmụaka were aka tinye n'ihe ọjọọ ọcha si na ha na-eme yahoo a na-eme nke a ji ime a na-eme nke ọzọ na-eme ihe ọjọọ dị iche iche ọ bụrụ nke yahoo ọ bụ eziokwu nkwụta anya dị ma chechiche ka ngwere bịa chọọ ụzọ kwado nwa gị mgbe ebe ọ na onweghị ọrụ o nwere ike ịrụ onwekwana otu o si enweta ya yahoo ụwa ọkwa nyere m nwa m kwado ọ ka mma nye nwa gị kwado ihe ma ọ bụ ego bịa nke bụ ihe ị na-ekwuzi bụ ka Chineke ma Amadioha kpochie ndị ọcha isi ka ndị ụmụaka anyị zuo ha ori ọrịa na leke wori orilawa ya ofi ihe na-akwadozi m sị gị oyi ozi ori lawa ya owofu ihe nke bụ mụnwa bụ ezigbo mmadụ na-eje ụka wee akwado ihe ọjọọ ị na-akwado ụmụazị na be gị ka na-abịa a na-akụzi m abịa ihe ị na-eme ịkwado ụmụazị ha zụrụ ori ibe aka n'ihe ọjọọ nsogbu adịrọ ọ ihe ị na-emezi ịbụ ka gị bịa gị na-atagbu ọnụ efetagbu ịma na ụwara ka oke mkpi nwa m ahụ mechie bata n'ụlọ gị na-akwadozi ha zụrụ ori gị na-akwado ha zụrụ ori
Cletus ke phone mu na ATM card mo. Ha gara block rose. Na ha ga ebe Block rose. Cletus. Ka onye wele ATM mo ya na phone mo. Papa no think say China no get na jom onye were ATM na phone gi. E yiri mo nzu go shi. Enwrotum shi, enwrotum ATM gi shi la China. O the phone gi je la China. O ma so mo aje. Na Cletus oro na gi bi no na. O wanya oso bi no na. Ona mo na gi bi no na. Mgbe na yora enwro nyi nyere phone. Hai. Mba o nwere ike phone gi. E mo ti ne sha agwo na ana magwa ge se gi gile agwo na were iri ke shono gi. O nwere ike ge na agwo na phone ga mapula. Ma ge bozo. So m le chazare. Se da ma mo to ge shade. Ye mre no ama a lot of phone go ona ring ring. Ị na-ajụ m phone mo mara phone usi. Ke nke bụ dị ajụjụ ọ na ring mba ọ na-etu ụka. Online m ka ma ebe ka ma mo go kpọọ m line m. Ba were em chere gị. O ti ne sha wo mo popo fra like me. E gwa ga eziokwu. Onye na-elekwa anya obiro ga ama akpata ego. Ị ga-anọkọta one day mepe ọnụ sị m sị ga gị mputo. M sị ga ambulance. Ị ga-emepe ọnụ one day sị m sị ga na m nye gị jiri enyi. Bụnwa. Yes. Ngwa bịa ka anyị baa n'ime ga check your phone. Anyị baa n'ime. Ebo. Ka anyị ga-akpọ ya. Anyị ga-agba mpompo n'ime eluigwe. Mfa. Oge bro. Anyị nye m credit. Credit. Iji akọ phone. Dogon mani ke o mani ya. Ba ni me je ko ni am. Anyị ga-agba mpompo. Ọ dem say you so. Daludo, isu na atago me, isu yo tato na la bua. Don Crignon. Don. Hello, Tina. Don. Ya wu muta echile ibu gwa fe ba afọ. Enwe moto ka nkọ. Kpọwa aha moto, enweta m ha niile. Nke a moto my boy ji agara m ozi. Ụmụ boy ego. Ihe. Very soon I'm going to buy a boy. I want a motor guy on the way because I will hedge my car. You know now, level and only for him operate. But they need you every baraba. Then always as time goes on, we need to wait. Then we will charge it, but as the main club, we working with $30 billion, even more than 30 billion. Yeah, they need 30 billion to our account. Pure. Pure. They know what's the level before I'm attacking at the main club. It becomes a one. If you need is mad. Marathon. Hello, the main thing. Hello, them fish condo free. But here in Kuna, one nigga wine, one nigga monkey. Maybe maggot, maybe so all you can see that place, I got in the Donkey. Okaga todo tomana. Kishine
fere na ọkụkọ si na ọkụkọ befete ebe mmanụ nọ ọ ga-arakwa ahụ ọ ga-ara ahụ 70 years onye babu pagi na ha mere something ya bịa nwụfọ na ma na ọgụ ọbịagụ onye ọghọm kọrọjeshi anyị ga-eme asụmkwuo actually anyị nwere were mpa were ego lekọta onwe anyị lekọta mmanya na ụmụ na ya eleghị ikwu kele ịchọrọ iji mpago mma gị mee ya gbasara gị mee dọm ihe nọọsụ gị na ahụ na ọhụrụ na ụkwado na baba nwere pawuda ọ ya wụ onye ụlọ wetago ịbịa gị were pawuda a gị tee na skrin laptọpụ gị ihe ọwụrụ ị na-agwazi onye ọcha ya na-asa gị ihe ọwụrụ ị na-agwa onye ọcha igwe ya bilion ọkwụọ milion ịkwụọ igwe ya bilion ọkwụọ bilion esi arụkwana anaghị ụlọ ya arụ ụlọ wụnụrụ ọwa ego ka eji arụ ụlọ ị chọrọ ịkpata ego donke ka ikwucha nwoke ebeele timit ka ejigode egwu bido mgbe ọ na-erule na nke mmadụ anyị nwegbu anyị nwere ike o rue na nke mmadụ anyị chara ya anyị mee device ngwa ka ebe ụlọ anyị ga-aka egegoro ndụ anyị ga-tinye ngwu n'isi unu mechazie ihe a na-ama mekwesizie unu aka ike so welcome to the family ebe ego ka nkụ anyị gagbarịa maka ihu anyị gaba ije ego thank you ka anyị gwapụ ije ego Orinike jalanike Orinike jalanike Ojawa akwanti anụ ya ebumisi egburu ntị ụbọkụ na-egbu egbu ihe ọbụla mere na village edomewu na akpụrụ edomeru na-eri ihe ọbụla nọ na village ọkwa ihe unu na-eme ndị aka tọmtọmtọm ndị ụkwụ zamzamzam ndị anya fiamfiamfiam Moke ekpegbuola m ọpọmpụ ga trọtụ ya pọmpụ ọ ga Mmiri ọnọkwa na trọtụrụ ya ewere mmiri gbajuo na ihe a trọtụrụ ewere mmiri kwesịrị nọ n'ezọs ya na a ga-echekwa nsị panebita ya mara ma mmiri ọnọkwa na panebita mba panebita ya akwa gbere ya eche m enwere iji mụta ọrụ mekanik mgba ọgbafụsaba enwe ụdị moto m na-ana adịmara ihe ha ọwụ ụmụ moto pikọp like ndị dịka pikọp pụchara start dali ụzọ ọ ga-ete ya mere n'ihe a ete aka mkpa ya na o nwere ike ime ọ dị ekwe ka anyị n'oni aka n'oge na-aga
ngwa tiga na aka unu gbaita aka n'ukwu ka ihe ọ bụrụ ego na unu sha ọnụ ka agụ bebi bịa tie aka bịa tie aka tiga na aka o Ụmụasa ka ebe man. Nọ nwụrụ. Moto emebiela. Nọ nwụrụ. Moto emebiela. Ndị agụrụ moto emebiela. Ụmụasa nụ ba bịa n'moto. Ụmụasa bịa nụ ka bịa nụ banye moto ka anyị ga-akwọ moto. Anyị ga-akwọ mgbọrị. Moto akwụrụka. Unu ba n'moto. Agba akwa aka. Ba n'moto. Agba akwa aka. Ndị agụrụ ndị obia. Ka ọ dị nụ. I got on there. What do you push off, man? Maniaca. Ndas handa kwa ihe. Abagra moto. Ele enyi mwa. Ikuke problem. No tika mapa. Na ka m gwa gị ihe mere na awụ na oge ebrele na mgbagbu sap Lambert akara aka na-eri ngwụrọ ihe nọkwana nga ahụ na otu anyị sikwu okwu na ọzọ anyị nwa ka ọ mara n'aka nna ihe Dọnke kwuru Dọnke asị m kwuo atụmatụ Dọnke ka mma karịchakwa ihe niile ihe anyị ga-emezi na wee gbara otu anyị ga-esi akpụta ewu atọ otu ewu maka sap ihe niile aga onye ụlọ egwu jozo were ego saa ahụ Kleto I need ego obiara m mmo ihe ụmụ ji na-eji eme akata C-pop na G-string ka agbọ ya gịnị na-eji eme ihe iberibe anyị dịrị ịga ije n'ele ego ihe a na-eme ka a na-eme ya achọrọ m ịga ije n'ele achọrọ m ịnọ n'ele ego ụtọ ụlọ ego mụ na onwe m achọrọ m ịrụ ụlọ n'elu ego maka ọsọ ego ije na ya nọrọ n'elu achọrọ m ịrụ ụlọ biri ebiri n'elu ego ajụjụ m chọrọ ịjụ onwe olee otu anyị ga-esi enweta ewu kọsị inweta ewu adịghị isi ego Kletus zutere n'aka mpa ya anyị jiri ogba ga-azụ agba aṅụ mmiri agbatụ akwa aka ọdọ m egbu m anyị pụta ụkwụta anyị ga-elige moto anyị ka anyị anyị nụcha ya na moto olee otu anyị ga-esi enweta ego anyị ji azụ ewu ọ ya my point of correction sap anụla m ihe kwuru mana chere anyị ga-aga na nke nna m nwoke ma na-ere ewu juru n'ụlọ ya anyị gara nga kama m nọrọ na-ele anya onye na-agafe gụnwa nọrọ na-ele anya onye ga-abata ime otu gị na ha nke gị na ewu a na-achịcha na mma ịga nga anyị nọrọ nga ha ga-apụta ha na-apụta anyị na-enwuru ha na-apụta anyị nwere ike nwuru 6 jide 3 maka shọs aghasa ya weta ewu okwu gị kwọta kasị go ime ichi ụdị eke anyị ebe niile ka gbasakọ eziokwu echi anyị nwere ichi n'elu fes wọfe chiri okpuru etu ọbụla echi chọrọ echi ebe ga-agara echi ụbọka dị mma kwesị na-achọ ụbọkụ anwakwala ya anwa in your life. Keep it on gonna work upon baby. Are you didn't go children? No. Them man, you didn't go children. Baby go. I'll go, mom. Are you didn't go children? I want that time up on baby. You want your mama catching it for damn you! Damn! I want my target. I don't go blame you. I do my target.
maka na na chere ịnọ na ego dọla eligbute siwile ihe gara ka ego gajiri ụzọ atụlije ga elu ka nwa ọkwa abịa ime mbebi ịhụnanya ya na presin bọtụl ka ịbịa pres ọm ka iyiri uwe mkpe maka eyiri uwe mkpe gị na singo ụgbọ pụọ maka Chineke ihe m ga-eme gị gịda ala gị maka eyiri uwe mkpe singo ụgbọ pụọ mfogo ka ero fofogo within my neighborhood. Damn you! Ebira bụ iri ego gabakwa ụmụ okorobịa nọ anọ ndị gbapụrụ ntị na ndị kwụ ọla ntị gaba ka ga zụrụ gaba ka ga-abụrụ gbapụ n'ịgba Ka anyị mee ndị ebe ha nyeme ndị ebe enye ndị ebe nyeme ndị ebe Singapore na-enye ndị ebe enye ndị ebe ka a ga-anyeme ha maka echiri ngo gbapụ maka chukwu nwere binye ndị ala dị ma a dị egwu one time. Get out of my sight!